Onye Njọkụ Managing Director nke ụlọọrụ Winco Foam Dr. Godwin Okafor akpọkwela gọọmenti etiti ka ọ gbaa mbọ hazie ezi atụmatụ nke ga-aga n'ihu wee na-akwado ngalaba imepụta ngwaahịa n'ala anyị n'ihi na nke a ga-agba ume hụ na enwere ezi mmekọrịta n'ụdị egwuregwu gite onye dara ibe ya dara ya n'etiti gọọmenti na ndị nnọrọ onwe. Dr. Okafor kpọrọ okwu a n'Ọka mgbe ọ na-ekwu okwu wee nye ABS banyere emume ncheta ọgbụgba afọ 64 ala Naịjirịa ji wee nwere onwe ya, gbakwaziri ụlọ omeiwu n'ogogo etiti ka ha mee iwu nke ga-amachi ndị mmadụ isi na mba ọzọ wee na-atụbata ihe n'ime Naịjirịa, ọkachasị ụmụ ihe ndị ahụ a na-emepụta n'ala anyị ya. Gakwazịa n'ihu wee gbaa ụmụafọ Naịjirịa ume ka ha na-azụrụ ma na-akwado ihe ndị emepụtara n'ala anyị ya. Abụchi Nwaọzọ ga-akọtọpụ akụkọ a. Gọọmenti etiti onye oji ego achụ ego ahụ bụ onye bụbugoro onye isi oche otu ndị na-arụpụta akwa n'ala Naịjirịa kọwara afọ ojuju ya nyegara mpaghara ndị ji ego achụ ego na Naịjirịa kemgbe afọ 1960 ma kpọkwa oku ka gọọmenti etiti nweta ụsa pụrụ iche maka ihe gbasatara enweghị ọkụ latrik kwamgbe na ala anyị bụ Naịjirịa, ma tinyekwa aka n'ihe gbasatara ọlụ mmepe ya nakwazi wetekwe njikọ aka ọnụ nyegara ndị nnọrọ onwe n'ebe ọ gbasatara mwulite obodo n'ihi na ọ bụ ha bụ isi sekpụ ntị n'ihe a na-arụ n'obodo. Dokinta Okafor kelere ndị Naịjirịa bụ ndị ọ bụ obi ha nakwazi mmasị ha ịdị na-ewote nakwazi etinye aka n'ihe mmemme maọbụ ewumewu iji wee na-akwalite udo na ọganihu n'etiti ndị mmadụ bi na ala anyị bụ Naịjirịa oge ọbụla.